Ndị Igbo ekelekwa m ụnụ. Ọ bụ m bụ Fada Joe Vika, abụ m onye ụkọchukwu. Ọkwa mụwa bụ the founder ma onye malitere ọgbakọ a na-akpọ Igbo Ruo Ụlọ Udo na Ịhụnanya Development Union. Isiokwu maọbụ moto anyị na-eji na-ehiwe ọgbakọ bụ Uniting the Igbos, Developing Ala Igbo. Ka ndị Igbo bịakọta ọnụ ka a ga mezie ala Igbo. Ka m kpụpụrụ n'okpu ka ụnụ mara na ihe m ji webata n'ọgbọ taa ọ bụ ihe dị mkpa. Ndị na-esonye m na ịntanetị generally nwekere ike ha ahụtaghị ihe onyonyo m ebe m kwuru okwu na ihe isi ike ga-adakwasa ndị Igbo n'afọ abụọ gara aga. Ekwukwara m ya n'afọ gara aga nke mgbe ọtụtụ ahịa dịgasị iche iche nọ na-agbagasị ọkụ. Ọtụtụ n'ime ha ekwuru m ya na this platform. Ọ na watch na YouTube, gaa down cheke ya. Na ekwuru m ya na ahịa Ladikpọ enweresịrị agba ọkụ. O mere eme ọtụtụ ebe dịgasị iche, ọtụtụ ihe dịgasị iche kwuru mgbe dịka m mere ka m mara ebe m si amata ihe. Agbara m ama ya, o bere na mmezu. Ọkwa na this channel ka m gosiri unu ihe Pastọ Tunde Bakare kwuru sị ndị Igbo na nwere ebe a gara ọgbakọ nzukọ mitin na-emegide ha na a ga-eme ekichi na akọtel na egbubiri ha ọdụ na Lagos na ọ karịgo ndị Igbo. Nke bụkwa ihe izin ha ji eme. Ha sị na ndị Igbo na-achị kọntrol ụzọ onye ga-achịrị ha Lagos, na ha chọrọ itinye onye ha ga-etinye. Ndị Igbo ka decide na ha ga-etinye n'ihi ha dị too much. Ha sị they can never take it anymore. Now achọrọ m ka ị were gere ntị gị gere m ihe a. Ihe m na Chineke mara na ezigbo agwọ nọ n'akịrịka. Ịma abịara ha bido with demolition. Ụfọdụ ndị mmadụ sị mba na ọ mistake ndị Igbo, ha zụrụ ebe gọọmenti makịrị, nsogbu adịghị. Mana buru n'obi na another demolition will come. Gụnwa na onwe gị na-agwa m na ọ ndị Igbo anyị gara aga zụrụ ebe a makịrị. By the time ọ ga-erute ya own side, ya edo oge anya na ihe anyị na-ekwu wu a game plan iji deal with ndị Igbo. Ịhụna na Lagos, Abuja, later Kano na Kaduna will come later. But these are the two cities. Dịka emere ka mara ha nọ na hotel made a meeting. Biko kekere ihe gbasara mmemme ndị Igbo na-eme na mmanwụ ọhịa agụ ka ọgịnị ịbata na Lagos. Ị ga-echa ya ma akọrọ gị ihe ndị ọzọ. We have reports that Igbo masquerade Ajofia Nnewi has been barred from entering Lagos State and also Yoruba land, citing cultural sensitivity and security concerns. The Lagos State Police Commissioner, CP Ishola Olarewaju Olawale, has prohibited the Ajofia Nnewi masquerade from entering Lagos for the Igbo festival, citing concerns over public safety and potential breach of peace. This decision was made during a meeting between Igbo stakeholders in Lagos and the police commissioner. Recall that a video was posted of a traditional Igbo man who said the masquerade Ajofia Nnewi is making its way to Lagos December 12th, 2024. The Ajofia Nnewi masquerade, notoriously referred to as the Evil Forest, holds significant cultural and traditional value in Igbo society. However, its proposed appearance in Lagos has been met with strong resistance and opposition from Yoruba communities in the state who have expressed concerns and reservations about its presence. CP o doro unu anya na recently na echenjiele the leadership of Ladikpọ market. Enwekwara ihe ndọrọ asụnọwụ ndị Igbo tinyere ahịa asọ ndị Yoruba tinyere. Enwere onye richiri m art sị m na ọ bụ ndị Yoruba onye ọnwụ ihe akọrọ, mana ndị Igbo predominantly dominated ebe ahụ. Achọghị m ebe ka anyị dị igiwe ndị mepere ahịa Ladikpọ maọbụ ndị Yoruba ma Yoruba. Mana ihe na-achịkọwa gị na ọ ndị Igbo nwe ahịa, ndị Igbo na-azụ ya, ndị Igbo nwe 87% of the popularity of that particular market wu ndị Igbo. The other about 13% bụzi other tribe and Yorubas. 87% according to the statistics available to me. But now change the leadership of that market to all Yorubas. Does that ring a bell to your ear? It cannot doubt the way he had achievement Igbo.
Here, total war. I gave a declare on Igbo. The issue of demolition, I suspend again for now. They are still going to come back toward the end of 2025, before 2027 election. I gave you the prayer about start demolition. That is why now I plan like I want Tinubu take over, even though people are still standing against it. But what Tinubu, anybody better than that particular Lagos, deal with Ndi Igbo against 2027 election. No, Lagos, Mary Tinubu is always insult to them. They are not taking it lightly. President about it. Seven in our Takana, Odogo Nanya, teacher. I say, Mother, he'll get made mother burle, Yamara Yemedu. Amamo Burli Hegema Ndibo. I am an Abon Akarika. Yanjine me here on your Yandanabo. Obrona, O baby. It's so when they duplicate your business, your houses, your project, Kane Mohana Libo. Mana Obo Gaharagi. Ụfọdụ me ha sị gị na enwere insecurity. Go on Lagos ahụ fọrọ gị. Enwere ụbọchị a na-eme mmadụ dịka B-Lord, that young man interview. Si ya ụlọ ole ka o nwere, ya sị na ya nwere 50 houses na Lagos. Na Anambra nwere up to 3 or 5. Unu chetara mgbe a na-eme Ojuzokari interview about his business, ọrụ obere akwa na Senate. Ojuzokari si headquarter of his business ya nwere 3 company na Lagos. Alam na ya ebo si Abia State ka one na ka ogede. Amame mo nwere Alibo so nwere business. Gị Jorocha Sokorocha school o tinye ọ na-ewu ewu na Kano n'Ugwu Ọsa na ala Igbo niile. Amama ole school ya ha nọ. Ụnụ na-ajụkwa company the richest man bụ Dangote enwere company ya nọ n'ala Igbo. Ka ọ bụ iwere trailer butere anyị dewese kiosk. Dewe trailer eji eruchiri anyị enwere asịdị akwụgbuchi ụmụ Igbo ya ndị a. Ụnụ na-ajụkwa ajụ ka ihe mere company nọ n'ala Igbo ọ na Lagos n'Ugwu Awụsa. Ihe ndị ọha na-eri ikikwe bet us. Mana onye Igbo mebeghara company gwọ Lagos, Abuja, Kano, Kaduna. How I cannot come and tinye such company? That's one Guinea line mmadụ dịka Ruben Abati kwuru okwu. Ihe ahụ okwu chi n'iwe ọ na-ewe ndị Igbo. Ọ kpọrọ ndị Igbo asị Ruben Abati. Na election Peter Obi ka o ji ghọta na ọ kpọrọ ndị Igbo asị. Na ọ sị na ndị Igbo anaghị eresi ndị mba ala. Were one case Georgia the whole Igbo. Ndị Igbo anaghị eresi ndị Igbo ala. Ya bịa enwere m ala m ga-eresi ya kwata m those people. Anyị nwere massive land I dey for sale since anyị na-achọ ndị ga-azụ ya na-asụrụ ya. As I talk to you now, enwere acres of land. Yeah, you should come. Abia, because they don't want to invest in Igbo land. Hama. And actually to puru now land. Tinubu anọ n'ọchịchị a nwere uru ọ ga-abara ndị Igbo indirectly. Ebu no because bara ndị Igbo but indirectly. Unu hụrụ na ya na ndị ugwu nọ na loggerhead ugbu a. Ya na meeting ya na ndị France na-eme na achọrọ ịkpọta ndị agha nke ndị France. N'ihi na achọpụrụ ndị France na Nigeria, chụpụ ndị France na Burkina Faso. Ndị France na-achọzi ka ha nọ na Northern Nigeria. Enwere vidio m hụrụ na enwere international airport nọ n'ime ọhịa Zamfara ebe aeroplane should take off aga France. Mana echem na enwere international airport ị ga-eji na Zamfara gawa anywhere in the world. Ndị ọ nọ n'ime ọhịa aeroplane na-ada dị a na-efeli na-aga Zamfara. Now actually Cheshire Haitian Tinubu but I take over the north. The north gonna apply the go against him. Has a guy here. Professor Usman. Danger is coming. Our Mr. President Bola Ahmed Tinubu's romance with France is no good news for Nigeria. Mr. President Bola Ahmed Tinubu, you are elected by us. You must speak to us. You are not going to commit us to any foreign military presence in the federal. Because ndị Igbo catch them in southeast ọ ga-atọpụ ọnụ. Unu hụrụ ihe gbasara tax na-egwu ọkụ na
ihe ndị a bụ ara Chineke chọrọ iji those things na mee ka ọ mara, mee ka ndị Igbo ka ọ dịrị na mma. That is why ihe anyị na-ekwu na inweta obodo nke aka anyị, ihe a wan opportunity. By the time ọ ga-eme ndị Yoruba na ndị ugwu alụwa, anyị nweji nwayọ wepụgo onwe anyị, nọrọ onwe anyị, kewapụ onwe anyị na ọgbaghara. By so doing, nwere onwe ha na-erute nso. Ma ọ bụrụ na ị maha ihe na-aga on, I may make another video kọwara unu details, information available to me, ihe gaji ime n'ọdịnihu. Ma were vidio anyị na-enweta, biko nyere m aka onye na watch ya ugbu a tụsaa vidio a. Onye Igbo ọbụla bụrụ n'obi ka anyị plan nwa na-emeziwala Igbo. Ahụrụ m ihe a 2 years ago ma agbawa ama ya, ndị nụrụ na-eme, ndị na-asụkwa na ga anụ ha achọghị ịma. O nwere nsogbu na anyị ka nwere some certain things anyị mere bụ ndị Igbo ruo ụlọ, mana anyị nwere ihe ndị anyị na-put in place. Anyị achọghị iji social media na-emeke noise because ndị Igbo na-emeke too much noise. Mana egwu agụrụ agụ anyị bụ odogwu social media onye ma ndị anyị bụ emechakwa anwụrụkwa anyị lọkọ onweghị anyị ga-emeri, kama ha ihe etinye otu sọ iwu ga na-emegbukwe ndị Igbo. Onye ma ihe m na-ekwu ga-aghọta, mana ndị na-achọghị ịghọta agaghị aghọta. Gịnị ka m na-ekọwa? Onye Igbo ọbụla take ihe gbasara ịlọrụta ụlọ serious. The next video m ga-eme na m ga-agụpụtara ụlọ details of meeting niile emege, date, time, gị hụ gị evidences. But achọrọ m iji nke a dọọ aka na ntị, agwọ na ọ bụ na akịrịka, but ugbu a ọ batazile n'ime akịrịka, mmụọ agwọ abatago n'ime akịrịka. Agha dị. Achọrọ m ka vidio a dị too long. Onye nwere ntị ịnụ ihe ya nụ ihe mmụọ nsọ na-ekwu. Igbo ọbụla channel energy gị towards ịbịawa ala Igbo itinye your factory. Channel your energy towards it. Any Igbo person. Ime ya otu a, ala Igbo abụrụ ebe a ga na-achọ achọ na-abịa. Amụma niile na-egbu n'ala Igbo ga-atọ ọnụ to Dubai, London, ya emezuo n'iru anyị ka onye Igbo ọbụla tinye aka na this one. That's why ji na-eme Igbo ruo ụlọ. Obi na-atọ m ezigbo ụtọ ugbu a mgbe m hụrụ company anyị na ndị Igbo ruo ụlọ na IDI join kataka wee na-sponsor onye an inventor rụpụtagoro ihe ga-shake the whole world. Ana m ekwu ya na-ekwu ma ọ ga-ebido ndị mmadụ ga na-line up. Join IDI now by buying your own share of $1,000. Register with $120. Kwụọ your dues. Ikwucha ego ndị a niile, you are a member. Atọpere company a bido na-arụ ụwa niile ga na-line up, na-abịa igoro generator, na-abịa igoro ihe ọbụla anyị na-arụpụta. Income gonna drop on account to you forever. May the end of me all your income. As long as that company exists all over the whole world, your income generation may exist. Only when no, yano. I will put a shop on a kuko with gazetted CFO to be signed by the Commissioner for Land and Survey. There's road to Allah there. One and on there, $9,000, 9,000 naira, 9 million naira, sorry, 12 million naira. And again 7.5 million. Zero shop ne kuko permanent law one and kiki. Ya we in that channel kaila one no. Let us reach home. One ya Baronia na Fulani will problem Nigeria. They know it and we know it. But Ndi Igbo achọghị mara ihe. Ụfọdụ na-echi atụtụ gaga onwe ha ga-eme anyị na Lagos. Unu kpawara na ha akụ unu kpara na Lagos akụ furu ọhịa because ha ga-emebi ya, ha ga-eri ya. Unu kwesịkwara ịkpọkwa m prophet. Unu kwesịrị ịkpọ m onye amụma. Akwọpụta afọ gara aga ka m kwuo okwu Igbo ruo today gịnị ka a na-adụ Igbo? Igbo must go. Ọkwa ya Igbo ruo m bitere n'olu Igbo. Amalitere m prophetically. This name came last year 2013 March. Igbo ruo today na ọ bana na English. Igbo must go. Ọ ya Igbo ruo ndị Igbo ka alọtawa n'ụlọ. Biri Lagos bịa ahụ meziwala nna gị. Were company gị duplicate another one.